ono amakwara na igede anaghị eje na be onye ụbịam na ọ bụ na be eze igwe ndị ọgaranya ngadanga ndị ichie ndị kara aka ka igede na-eje n'obi ha. N'ụbọchị a igede anọ narị na-akpọtụ wee na-eti wee na-echebiri igwe ka ikirikwanụ ka ndị igede si eti igede ya bụ igede ejebe onye ụbịam ka a si eti igede wee na-echebiri igwe na-ezoro ha nke abụọ igwe Okechukwu nọ na obodo Egbune ka anyị na-ekiri ya wee na-aga.